gbalụkwa bịa ka ịnụrụ na ebe anụnwa Akwa Okuko na-esi oke ite na ọ bụrụzikwa ya nwe nyabana na ndị gọọmenti analụgokwa ya nyabana dịka onye isi ndị udo na-achị a na-akpọ Ken Emeka ịbụkwa n'onye Okija ka ọ na ebe anụnwa wee na-ekwu nyabụ ife wee sị na kafa busitali oke ite niile dị n'okwu agwụ Akwa Okuko Tiwaraki na fa ya akụrisi ụlọ niile dị ebe ahụ nọọ gọọmenti ya enwezi nyabana na ọ bụrụkwa ana ndị ọba kịta anụnwa na ọ bụrụzikwa ana Akwa Okuko Tiwaraki na nyabana bụzikwa ana ndị gọọmenti unu ya abịa ka unu nụrụ ya n'ọnụ ya wee nọrọ ebe a wee sị na ọka ọgwa ndị mmadụ n'ọka unu fụ na ike adịrọ n'oke ite wee sị na ọ na-ekene gọvanọ Chukwumacha Soludo ka o si wee kwụnyelụfa bụ ndị udo na-achị ikpe wee ma Akwa Okuko Tiwaraki ka ndị mmadụ fụ na aka fa ada ọcha ma fụkwanụ na ọlụfa na-alụ na-ezigbote ọlụ ka fa na-alụ na oke ite Akwa Okuko na-esi na ọ dịghọ mma na si na anya kịta ka fa si wee tirisichaa oke ite Akwa Okuko na ike adịghọ na nya bụ oke ite na ọ bụrụ na ike dị ya na ọgwụ niile ahụ Akwa Okuko na-agwọ n'oke emefu ofe ife ma o mefe ife ọzọ n'ọka ndị mmadụ fụ na ike adịghọ n'oke ite. Achọrọ m ịjụ ajụjụ iwu na adịkwa n'ọkụ ọ maka na Akwa Okuko na-esi oke ite ka unu ji wee bịa tirisichaa okwu agwụ ya tirisi oke ite ya wee sịkwa na unu ya ewelụkwa ana ya ọ dị ọwụ mma. Eche na asị na onye gọọmenti ya ewere ana ya bụ onye na-eme ntọrị mmadụ ife niile ị na-akọ ebe a ịkọ ọkwa na Akwa Okuko tọje mmadụ ife ikwulu ebe a bụ na ife kpatara unu ya eji wee were nyaba ana bụ na Akwa Okuko na-agwọ ọgwụ na Akwa Okuko na-esi oke ite nọọ maka ya ka gọọmenti ya eji wee were ana ebe unu na-afụ kịta nọọ na-aghọrị ndị yutu. Asị m ka njụa bikonu onye dibịa nke ọzọ nọ na Anambra steeti na-akpọ ndị yutu na-eje na mmiri si na fa na-eje aṅụala nwaanyị ataba na fa na-efe emume weta ọnọlụbie gbuo ewu na Krismas gbuo efi nke bụ na ndị yutu na-ebe a ruru 10,000 mụnye kandụl si na fa na-efe chi fa na-efe ma amụghị na ama otu ka fa na-efe o na-afụghị ya so onye nke agha ha ghọrị ndị yutu na Akwa Okuko o na-afụ nuho ebe ọ nọ na Disemba kpọkọta ndị yutu kpọrọfa jee na mmiri ma o mefa nke a si na ụka fa godolufa alụsị ma ka o godolufa ala nwaanyị ataba ma ka o godolufa nke onye nke a na-akpọ ndị mmadụ na-eje na mmiri nọrụ n'ụlọ bie na-agodolufa na alụsị ya na Akwa Okuko bikonu kedu onye na-aghọrị ndị yutu ka njụọ iwu na-adịkwa n'ọkụ unu hapụrụ onye nke ahụ maka na ọ sịrị unu na ohe esi oke ite mana ọ na-akpọ ndị mmadụ na-eje dedubafa n'otu amoosu o na-afụghị ya na Akwa Okuko ka unu fụrụ anaghị unu na ji ya ọ dị ọkwọ mma maka na ọ na-esi oke ite nwa mmụọ emewukwana nwa mmadụ emewukwana nwa mmụọ. Ndị mmadụ nọ na kọmentị na-asị na anya ukwu ka a na-ewu Akwa Okuko Tiwaraki maka na ọgụ ha akwụkwọ maka na ogoro ji wagon na osisi o ji wee go ji wagon ka ụfọdụ ndị ọbabefa ka anyafa ji wee chapụta uchefa wee bụrụ kedu ka onye na-esi oke ite ya esi wee go ji wagon onye na-agwọ dibịa onye agụ ha akwụkwọ ka o ya esi wee go ji wagon fa nwa na-agbazi mbọ na-eme nke a na-enweta ego na fe ego ji wagon ọbụla Akwa Okuko Tiwaraki nọọ maka ya ka eji wee tụ ya imi na ụfọdụ ndị dibịa ibe ya na-ewu ya anya ọkụ na ọkafe eme ife ego ndị dibịa ahụ na-ewu ya anya ọkụ na ọkafe eme ife ego ọkwa ebe unu nọ ka unu nọ kịta unu agaghị ihu ka unu agaghị azụ onye aṅụkwa na nga na oyibo aka anaba ha ka a hapụ unu ka unu gee ife okwu Ken Emeka ya ndị mmadụ na-ajụ na ya aṅụrụfe iyi na ịgwọnuhe ọgwụ ka ya aṅụrụfe iyi na enweghị ọgwụ na-echekwaba ntụ isi wee bụrụ onye isi ndị udo na-achị na ya aṅụrụfe iyi na Baịbụl ka iji wee bụrụ onye isi ndị udo na-achị ọkwa nke nnozi ka m wetara unu ka unu gee ife okwu. Here to give effect to the judgment of the High Court delivered today. Ours is to enforce what the court said. The court in judgment made an order that the shrine be destroyed and burnt down. So that's why we're here. And also the Homeland Security law made it explicit that any premises where such offense has been committed, that the premises is forfeited to the government of Anambra State. So we are here to carry out the order of the court and also to give effect to the Homeland Security law, to the effect that this place, the premises now, is the premises of Anambra State government. It belongs to Anambra State government now. So we've taken effect to that. First and foremost, I'm happy. And I thank the governor of Anambra State, Professor Soludo, for his doggedness. At least today we are vindicated. Okay? Because when the whole thing started, people thought it was a drama and all, name it what. So but today, the court has declared it a crime. The court has made it clear that it's now a crime. It's no longer a suspicion of crime.
So my advice to the teeming youth of Anambra State is that they should learn lessons from this. Okay? They should know there is no shortcut in life. Everybody should desist from this thing, Okit or whatever they call it. There's nothing in it. And as they can see, look behind. You see in the rubbles there is the so-called Okit. Okay? If there are no powers there. If there are powers there, it won't be like this. So we advise our youth to look for something else to be useful to themselves on this site.